Biko bayalım biko ziyenu. Biko ibe da jusiana ebe mno biko ziyenu. Biko kwenu. Obo kono bi minu felegesi. Onun namu. Biko ziyenu biko no. Biko kwenu. Okwa mama. Oh mama du felani. Osaya lupesnele kisikana. Papa because nekwege nkwa mamezi ozo. Manu vesliki mamezi ona game wagobi mamezi ona game kikwo because nam biko bayalu. Papa. Papa. Namo. Can I have more meat than I want? Oh, my dear. Okay, then can you make you have a good gift? If I want it, or go when you say so. I'm buying a bill when you say so. I'm not away with sick out here. I'm not cheap on meeting. And I will go me before one meeting. So, come on, you want to learn. I didn't enjoy you. Machiano, I'm going to want to show. You know what? Come on, hey, when I make this. I was thinking I want to crack. I'm going to make it out. I'm going to go. Natural Wabiko. Bien? Chile and Chicha. Ha! A mumma kiss you to a debon woku. A mumma bad decibel negi kiss you to a debon woku. I from Nego up going out, okay? You want to say? Imam laughs in also. What they give me when you get on my sago. Musky make a tank on quick when you man jogging when pine on a township. It's so now, Bio. It's so now a mail. Come, I can always do so. I always mention the Natazia. You never say, oh, don't know, Sikudu. I only for going and Boltoino or the man. Mamma could see me. Kusini ye nungi ni na. Kusi na bi etinye se moku na eti anya na mpa. Oduro no mma no. Neko no chine enwa mba shio. Chine enye. Ebe zro ndeko. Odi de ko kwa ko no nyoso. Nnu pa tim no mo ki gbe fu bolo. Me chono ga. Odo ma ni muro ni si ebe. Nko ya si no da go. Nkisi nnu na ma no mai ka na. Mana ndumodu na-enyu na unu nne m kunji nwa echealia mgbanwe enu ka mmadụ eli na ebebe ngalmalụ ọ gị ebe agama nye nzuzu dị ka gị ebe na anya kedu ebe na-ebe ọgbajọ na-enye iso nna iso n'otu ọgbajọ na-enye iso nke nwaso iso n'otu eso na nwa mbachi biko chi sista ka njukene gị ọ na mmanya na-emezi omume na mmanya na-achịkọta ụlọ elu ochiri ekwesị wakịdị m na-ewele ego nye nwa ya ka o jeje tee ime ị na-ezu iru gị ezu ide na mamara ịmala ihe o nwere ike ime gị mechie ọnụ rie nse ọ bụrụ mechiri ọnụ ebe a agbajie ịbụa ị na-apụta ala eziokwu na-akpọkwa agba eziokwu na-agba agba na ntị nke nwa ahụ ihe biko amụkwa na nwere kpọọ m afa ịnwa nwa kpọọ m afa ihe ga-eme ndọka ga-enwe ọ dị isi atụrụ gị ma nkịta ma lụchapụ ya anya ebe a dịka iri ya bụ ihe anyị hei Chineke onye obi ebere ihe a bụ izizi mụ na-afụ Chinenye onye apịakasị ọnwụ na-akwụ ya ọkwụ ụtụ ụtụ sosi ya nnọ ebe a ka n'ihe ebe a lụtụ anọpụta na-egbu ọchụ maka na enweghị ike ite ya kedu ụdịrị ya bụ ya mama biko enwere iwe na a ga-esi n'ihu gị wepụ mana mmadụ ebe a ka ihe onye nzuzu a na-akọ eri ekwesịrị ihe nyocha ọfụma maka ama na ebe isi onye ọbụla gosi onwe ịnọrọ ebe
kwupụsa aṅụrị maka ihe ime. Kedu ife mee na obi ya adịghị mma? Kedu ife mee na ya na-enwe aṅụrị? Ọkwa ọgwụ ịgwọ na-alụ ọrụ, nsogbu adịrọ. Mana nkwa na-ekwe gị bụ na mụnwa bụ Agnes ya eme ya si ife ọbụla ọbịa ka iji jide nwa kọrọkwa m. Ọkwa gị nwa gị Abasho otu ime ntekwe n'elu na ndụ daalụ nwa m ihe ime atụ m n'anya hinne ama m ihe m otu daalụ gbabara n'otu Jesu ike Jesu ike agbara ụzọ were mgbe biko achọrọ m ka inyere m aka echegharịgokwanụ m afọ m otu ụmụ gị si akpa agwa ọbụla otu isi wee zụlite ha biko oge ụfọdụ m na-enwelu ha anya ụfụ mana ọ nwere ihe m ga-emenwu maka otu nne m si zụlite m biko mụ na enyi nwaanyị Chineke kara iso wee bịa ebe a taa mana nna ya zijebeli ozi ya nwemelie Chioma, madam. What be here na-eme nne? Akpọgo m nne gị ma nne Chinenye o ma ndị mmadụ niile bi n'ogbe a. Bịa nụ ka anyị tụpụla na tụlee. Ka anyị kparịta ụka. Ka anyị esi ezunite ụnụ bụ ụmụaka. Tụnwa bụkwa na nwa m. Ka anyị nche nne zuru tụka. O nwere nke kwana abịa. Mana nkele dịkwa Chineke ka ị gbanwe ego maka ndị be anyị si na osi taa dị mma ọ dịba gboo. Ma ekele Chineke na ịgbanwe ego mana ofu nkwa na-ekwe onwe ndụmọdụ ọbụla ị chọrọ maka a ga-esi kụziri gị ụzọ ka ihe dịba mma bịa jụọ m ajụjụ ọbụla ị nwere ịjụ maọbụ ihe ọbụla ị chọrọ ịjụ m bịa jụọ ya ịnụgo ma gụnwa o ma Chinenye o ma ụmụ agbọghọbịa niile bi n'obodo a ịnụgo hai kene dịkwa jụ nya ịgbanwe ego Chioma ngịnwa ị na-efezi isi kpakpaka m ga-abịa n'aba kịta nne m kenelu m ịfụnanya kenekwa m Chinenye na mma gị o ịnụgo ngwa na hey chi nwa ha kene dịkwa Chukwu bana ikwu eziokwu ezigbo nsogbu dị na ndụ m. nsogbu kwa anyị na-eme anyị fụ na adị m enweta onwe m eti na-eti ka ego ndị Malawi ọ bụ na eti ka m mee gịnị ọmụ mere gị ji tie iti ijekwu nne gị gị na nne gị akpa anụ na ama ka esi eme ya ọkụ ya na-azụ onye abụ onye ntụziaka gịnị ya akpa anụ na-edozi aka ya ọnọdụ mma nwe ya dị n'ime gị na onwe gị mana ọ bụrụ ihe niile ka m ga-ejekwu n'ụma maka mụ na ya kpaba mama akwa nwaanyị ka ọ bụ gị nwa bụ na mpa ma nwe ka ihe si dịrị m nke ka m abịakwute kọwa alụ ama ka a ga-esi mee wee nyelụ m aka kukuruku chiefuna o kịta ka ị na-amata na mama gị na nwaanyị ka ọ bụ itetakwazi ya na n'ụlọ wee maa na ị nwere nna nwoke onwe ya na-eme jee chọọ nke ịrụ ahụ chiri ọgọdọ gị aka m adịghị ama m ihe na-eme amakwa m ngosi jee nụ chọwa ka unu si agwọ biko ihe m na-akọwa bụ na n'ikwu eziokwu kemgbe m mụchara afịa n'aka ọga m nke abụọ o wee duo m obi
makwana kemgbe ahụ nwere nnọọ ihe m ga-asị njigwe na ego ahụ mepụta ebe ọbụla m tinyere aka ihe kpochie ebe ọbụla m tinyere ma ndị ji m ụgwọ onwe onye na-ekwute dị okwu m ụgwọ ma afịa mkpọsa agbọsa onwe ndị na-ekwu ka abịa maka ya esigori ya ihe niile onwe nnọọ ihe na-aga aga na ndụ m kịta enwe m ike ịkọwanwu. Chimezie, ọga nke mbụ ọga nke bụ ego agwụ inwe nsogbu a ijenu jee chọọ ka isiri m ya itozugokwa n'ihe eji mmadụ eme ọ dị mkpa ka ị bụ nwoke ka odogwu eze zụrụ ahụ ị nwere ike ije jee chọọ ka ihe esi ya mee ya nekwa ya ka ngwa okwu anyị kwucha na ya akapịa n'ọnụ brochas ebapụ chọkwa na-ebe mpanụ chọkwa na-ebe nwoke ya nọ ndị mmadụ bụ ya na-achụghalị m jee chụba ndị na-achụ unu chụba ndị na-achụ unu si ebe brochapụ ebe a na-ezu ike mgbe ị bịara nga brochapụ ka nzu ike ọkwa ndị obodo anyị bụ ya na-achụghalị m ihe ọkwa ha achọrọ ka mba uru ọmụ na-achụ ọkwa ha achọrọ ọmụ na-achụ unu nwoke brochapụ ebe a jee chọọ ibi ya na-emerụ ịnọkwa ebe a biko chekene ma ihe anyị eme wee nyelụ m aka ego niile m tinyere n'afịa onwebeghị nke m furu o doro anya nọ ndị mmadụ na-achụghalị m belụsọ mechọkwa ka nwa gị zugbo ori belụsọ biko ka ọka mmanụ jezuo ohi ndị ụmụ okorobịa ndị a na-ebugharị egbe ezuo ohi ọ bụ ụmụ mmadụ akọwakwa ụmụ mmadụ ka ha bụsị zuo n'ohi na-ekere ha n'osi gbalị ego isi ebe ahụ ọ karịrị mma biko ka m na-ayọkwa biko mba biko maka ị ga-esi mewe nyelụ m aka biko anụrụ m kịta aka chifuru achọrọ m ize nwa m ka ọ bịa kpọọ gị na o nwere ihe nchọ ka mụ na gị kọrịa mana chukwu alụgo ọlụ mfụ gị ebe a kee ihe mbụ nsogbu afọ nke m si na-agagharịzi n'obodo anya ịga ebe a ịga ebe a na-asịsọ dị ka nwa onwe nsogbu inwe nsogbu na ebe na-azụ afịa nna ọkụ ikwu eziokwu nwoke tiri eti ebe efuru nwoke ti igwo ogwo ana ọbakwa n'uru ịpịa anụ nwụrụ anwụ ya maka eburu onye ọzọ na ndụ m ezigbo nsogbu dị na ndụ m enweghị m ike ịkọwanwu ihe na-eme m eme nke mbụ bụ na ọga m nke mbụ chụrụ m na enweghị m ike ịkọwanwu ihe m mere ọ chụọ m sị m naba na bụ niile m gbachara ya na ahụ ịnọ ọ sị m naba chụọ m ọ na mmegidekwa nwata ọgọ ọzọ nke ahụ eziokwu bụ na o dum ụlọ sị m ga mụ ma bido nke m mana ego ahụ o nyere m sị m wee bido ka m were tii na biznes ruo tata ike ego ahụ si nnọọ fichapụ n'ikuku enweghị m ike ịkọwanwu ndị ji m ụgwọ ụfọdụ ka m ga-akpọ n'ekwentị ka afọ a nwekwanụ m ụgwọ m o nwere ndị na-epikidi kọlụ m ma ndị ekwetakwa na-ekweta nke ka gbawa m obi jọzụ gwu m ike mere m ji nnọọ nọrọ ebe a na ma mụrụ ma m jebe ihu ma m jebe azụ bụ na onye na-echekwube ga-akwụle m ụgwọ taa nọkọta akpọọ m sisi m na Chimezie na ọma nkwụzikwa ego ahụ na nwunye ya jikwa nwụọ kịta na ọ ga-adịbazi ahụ abụọ so mma nọgide na n'ikwu eziokwu ọkwa ndị nọ n'obodo a bụ ya na-achụghalị m ya ahụ ọkwa ndị nọ n'obodo a bụ ya na-achụghalị m ya ejela ebe ahụ Chimezie asị gịnị ejela ebe ahụ chere ego gee ntị ọkwa ịhụrụ obodo anyị a onwewe onye na-ata ibe ya musu n'obodo anyị onwere anyị anụtụbụdị ihe a n'obodo anyị ọ bụkwa ma nke ọkwa na be gị ntị anyị anụtụbụdị ihe a n'obodo anyị mana ka njikere gị gụ na papa gị ọ kpara nkata ka isi kọwara ihe anyị na-agwa m kịta mụ na ya akpago ya na ngwe ya nekwa ọnwa mara ihe na-eme m ihe ọ gwadebe m bụ na m etogo ihe ji nwoke eme mụ jee ka mara ihe mmemme onwe m mụ jee chọba ihe na-achụ m isi na papa gị ji ọnụ ya kwuo ihe a na sibo ga-asị ọrụ nwanne gị nwoke ị ga-eju ọnụ ya. Chimezie ka njikere gị tupu i bido ahịa gị ị gwara m nna gị ime ka ọ mara
Mba, mere nke ọma, ọga m just settle. But ọnwụkwa n'ihe o mere. O nwere ihe o mere. Efugo na ọ gị nwa butere onwe gị nsogbu. O nwere ka ị ga-esi mee ihe ị ga-agwa nna mụrụ gị n'afọ. Onye ọ sọkwara gị bụrụ ọ bụ na ị chọrọ ime n'ụwa. Ọ bụ akwụkwọ ka ị chọrọ ịgụ. Ọ bụ ahịa ka ị chọrọ ịzụ. Ọ bụ nwaanyị ka ị chọrọ ịnụ. Ya ọ bụ na ị ga-agwalili nna gị agọzie gị. Onye nwa mere o ji bụrụ nna, ọ gọzie gị. Ịhụ na ihe niile na-eme n'ụwa ga na-agazi siriri werere. Ọzọ dị ka ibe ya, onye ọ sọkwara ya bụrụ, ọ bụ onye na-azọ ọchịchị o, na-azọ gọvanọ, prezident, House of Assembly. Ọ bụrụ na nna ya gọziri ya, ihe niile o tinyere na ọchịchị ahụ ọ na-aza ga-ada na mmiri towam. Ị na-anụ ihe mkpara gị mgbe a bụrụ onye abịrịba? Ị nụ ya? Na ka agụ na nna gị dozie, ị ga-ahụ ka ụzọ gị ga-adị. A nwee nzukọ ebe a ka nje. Dike na-apụ apụ. Mba, afọ ndị kpuru isi, a mere mbata. Papa biko, ọ nwe ya nchọ ịyọ kene gị. Gbasara gịnị? Gịnị dị ha? Hụrụ na ana m apụ apụ. Papa biko, gbaghalụ m. Ama m na m emejọgo gị. Ama m na m emego ọtụtụ ihe tiwara gị obi. Gị biko, gbaghalụ m. Ejiri ọkwanụ m anya m eme. Ọkwanụ m nwaanyị nọ na-arafu anyị sisi anyị na ịbụ ajọ mmadụ na-efuru anyị n'anya na-echọrọ ka anyị baa uru. Biko kịta ka mma na ihe niile ahụ na-ekwu bụcha asị na ịbụ ezigbo mmadụ, chọkwanụ aga m n'iru ụmụ gị. Biko gbaghalụ m. Chimezie, onye duru gị ije? O nwere onye duhiri m. Kịta ka mma na ihe niile a na-eme n'ụzọ adịrị ya. Kịta ka nghọta onwe m. O nwere onye duhiri m. Biko. Chere, Chimezie, chere. Ihe niile ị na-ekwu o si n'obi gị apụta? Ọ bụ o si m na mmụọ, o si m n'obi, biko nna m. Benita gara ọtọ, bilie ọtọ, kwụrụ ọtọ. Anụ m ihe i kwuru, m na-agbagharakwa ya ma ọ bụrụ na ihe ị na-ekwu si n'ime obi gị. Bụrụkwa na ikpebiela ka ị bie ezigbo ndụ, bie ndụ dị mma. Si na taa na-aga, m ga-enubere gị isi. O nweghị ihe isi mụ mee ma ama mme. Si na taa dịrị gaba. Nsogbu adịghị ya. Ka anyị na-ene ọdụm na ihe ọdụdụ. Ka nje ana m eje nzukọ mgbe m natara. N'ezinụlọ ha na-anọdụ mkpa ụkwụ okeke isi